Chai, Akpiruegha, His Excellency, biko batara ọsọ Emeka. Fa bụ ibe ụmụ Akpiruegha ga-enwe ụzọ. Ma ụzọ si Afikpo bịa Edda, ụzọ adịghị ya. Lena ndị ga afịa owutu Edda. Lota iwu mmiri onye mebie ọgbara ọtọ. Rute mmiri ma ndị mma. Please, His Excellency, please help us. Akpuru people is suffering for road. Among all Eddas, Akpuru is a village that is suffering. No any place in Ebonyi State can see this kind of suffering that Akpiruegha is passing. Please, His Excellency, Akobaro, Omere Ebonyi Docha, Mekole Akpiruegha di legibewo. Maka, Irubi atale, Baketa Maka no, Ndewo. Apele mi. Anu ma jọrọ COVID-19 wo bawa awa ma eji amude imini ha Chineke me no na ebere o afufu wa du ku a ngangba ya taga erue che odigi fe o inu we m nyaru ala nkita bu akpukpo che Ini pun sedikit banyak.